Akwụkwọ Ọnụọgụgụ isi nke 32. Ma ụmụ Ruben na ụmụ Gad nwere ọtụtụ anụ ụlọ, ha hiri nne nke ukwuu. Ha wee hụ ala Jeza na ala Gilead, ma lee, ebe ahụ bụ ebe anụ ụlọ. Ụmụ Gad na ụmụ Ruben wee bịa gwa Mosis, gwakwa Elieza bụ onye nchụaja, gwakwa ndị isi nzukọ Izrel okwu, sị, Atarọt na Dibọn na Jeza na Nimra na Heshbọn na Eliale na Sebam na Nebo na Bion, bụ ala nke Jehova tigburu n'ihu nzukọ Izrel, ala anụ ụlọ ka ọ bụ, ma ndị ohu gị nwere anụ ụlọ. Ha sịkwa, Ọ bụrụ na anyị ahụtawo amara n'ihu gị, ka e nye ndị ohu gị ala nke a ịbụ ihe onwunwe. Emela ka anyị gabiga Jọdan. Mosis wee sị ụmụ Gad na ụmụ Ruben, Ụmụnne unu ha ga-aba n'agha ahụ, unu onwe unu ewee nọdụ n'ebe a? Ọ bụkwa n'ihi gịnị ka unu na-eme ka obi ụmụ Izrel jụ ịgabiga baa n'ala ahụ Jehova nyeworo ha? Otu a ka nna unu ha mere mgbe m siri n'ala Kedesh-Banea ziga ha ịhụ ala ahụ. Ha wee rịgoruo ndagwurugwu Eshkọl, hụ ala ahụ, wee mee ka obi ụmụ Izrel sị mba, sị na ha agaghị aba n'ala ahụ nke Jehova nyere ha rịị. Iwe Jehova wee dị ọkụ n'ụbọchị ahụ, o wee ṅụọ iyi, sị, Ndị ikom ahụ ndị na-esi n'ala Ijipt rịgopụta, site n'onye gbara ọgụ afọ wee gaba n'ihu, ha agaghị ahụ ala ahụ ma ọlị, nke m ṅụụrụ Ebraham, ṅụkwara Aịzik, ṅụkwara Jekọb iyi inye ha, n'ihi na ha esoghị m n'azụ. Ma ọ bụ naanị Keleb nwa Jefune bụ onye Kenizaịt, na Joshua nwa Nun, n'ihi na ha esozuwo Jehova n'azụ. Iwe Jehova wee dị ọkụ megide Izrel, wee mee ka ha ṅagharịrị n'ọzara ọgụ afọ abụọ, ruo mgbe ọgbọ ahụ niile nke na-eme ihe ọjọọ n'anya Jehova gwụsịrị. Ma lee, unu ebiliwo n'ọnọdụ nna unu ha, mmụba nke ndị ikom bụ ndị mmehie, iwere ịdị ọkụ ọzọ tụkwasị n'ịdị ọkụ iwe Jehova megide Izrel. Mgbe unu ga-esi n'iso ya n'azụ laghachi, ọ ga-ahapụkwa ha n'ọzara nke a, unu ga-ebibikwa ndị nke a niile. Ha wee bịakwute ya nso, sị, Ogige igwe ewu na atụrụ ka anyị ga-ewuru anụ ụlọ anyị n'ebe a, wukwara ụmụntakịrị anyị obodo. Ma anyị onwe anyị ga-ejikere onwe anyị jee ọsọ ọsọ n'ihu ụmụ Izrel ruo mgbe anyị ga-eme ka ha baa n'ebe ahụ. Ma ụmụntakịrị anyị ga-ebi n'obodo ndị a e wusiri ike n'ihi ndị bi n'ala ahụ. Anyị agaghị alọta n'ụlọ anyị ruo mgbe ụmụ Izrel ketaworo nwoke ọ bụla ihe nketa ya, n'ihi na anyị agaghị esoro ha keta si n'ofe Jọdan wee gaba n'ihu, n'ihi na ihe nketa anyị abịaruwo anyị n'aka n'ofe Jọdan nke a n'ụzọ ọwụwa anyanwụ. Mosis wee sị ha, Ọ bụrụ na unu eme ihe, ọ bụrụ na unu ejikere onwe unu n'ihu Jehova ibu agha, ọ bụrụkwa na onye ọ bụla n'ime unu nke ejikere agabiga Jọdan n'ihu Jehova ruo mgbe ọ ga-anapụ ndị iro ya ala ha n'ihu ya, e wee buda ala ahụ n'ihu Jehova, e mesịkwa unu ga-alọta wee bụrụ ndị ikpe na-amaghị site n'aka Jehova, sitekwa n'aka Izrel, ala nke a wee bụrụ unu ihe onwunwe n'ihu Jehova. Ma ọ bụrụ na unu emeghị otu a, lee, unu emehiewo megide Jehova, marakwanụ mmehie unu na ọ ga-achọpụta unu. Unu wuoro onwe unu obodo ụfọdụ ebe, ebe ụmụntakịrị unu ga-ebi, wukwara igwe ewu unu na atụrụ unu ogige, meekwanụ ihe na-esi n'ọnụ unu pụta. Ụmụ Gad na ụmụ Ruben wee gwa Mosis okwu, sị, Ndị ohu gị ga-eme dị ka onyenwe m na-enye n'iwu. Ụmụntakịrị anyị na ndị ikom anyị na anụmanụ anyị na anụ ụlọ anyị niile ga-anọ n'ebe ahụ n'obodo niile nke Gilead. Ma ndị ohu gị ga-agabiga, onye ọ bụla nke ejikere iso ụsụụ ndị agha, n'ihu Jehova ibu agha, dịka onyenwe m na-ekwu. Mosis wee nye Elieza bụ onye nchụaja na Joshua nwa Nun na ndị isi nke ndị bụ nna ebo niile nke ụmụ Izrel iwu banyere ha. Mosis wee sị ha, Ọ bụrụ na ụmụ Gad na ụmụ Ruben eso unu gabiga Jọdan, onye ọ bụla nke ejikere ibu agha n'ihu Jehova, e wee buda ala ahụ n'ihu unu, unu ga-enyekwa ha ala Gilead ahụ ịbụ ihe onwunwe. Ma ọ bụrụ na ha esoghị unu gabiga na njikere, ha ga-eketakwa ala n'etiti unu n'ala Kenan. Ụmụ Gad, ụmụ Ruben wee zaa sị, Okwu nke Jehova gwaworo ndị ohu gị, otu a ka anyị ga-eme. Anyị onwe anyị ga-agabiga na njikere n'ihu Jehova baa n'ala Kenan, ọ bụkwa n'aka anyị ka ihe onwunwe nke ihe nketa anyị ga-adị n'ofe Jọdan. Mosis wee nye ha, bụ ụmụ Gad na ụmụ Ruben, na nkewa ebo Manase nwa Josef, alaeze Saịhọn bụ eze ndị Amọraịt, na alaeze Ọg bụ eze Bashan ala ahụ, dịka obodo ya niile si dị, na oke ala niile ha, bụ obodo niile nke ala ahụ gburugburu. Ụmụ Gad wee wuo Dibọn na Atarọt na Aroa na Atarọt-shofan na Jeza na Jogbeha na Bet-Nimra na Bet-Haran bụ obodo e wusiri ike na ogige igwe ewu na atụrụ. Ụmụ Ruben wukwara Heshbọn na Eliale na Kiriataim na Nebo na Bel-mion, ma a gbanwere aha ha, na Sibma, ha wee were aha a kpọkwasị obodo ha wuru aha. Ụmụ Makia nwa Manase wee jee Gilied, were ya, napụ ya n'aka ndị Amọraịt ndị bi n'ime ya. Mosis wee were Gilied nye Makia nwa Manase, o wee biri n'ime ya. Jea nwa Manase wee jee were ebe obibi niile ha, wee kpọọ ha Havọt-jea. Noba wee jee were Kenat na ụmụ obodo ya, wee kpọọ Noba n'aha nke ya.